nwanne gị kwantị ịchọ ịbịa Europe eni obodo oyibo eyuzukwa na Google chekive dia GP bla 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 oye deceive kwa gị. Onwe country tigwe eti n'Europe abụ n'ogo area. Country tigwere eti Cyprus sonia, Greece sonia, Hungary hello, Czech Republic, Romania, all those countries, Albania, all those countries anaghị eti isi na ya. Igbo bụ Igbo ebulu mbata n'ụbọchị nke taata ịgara asị m Igbo onye nọ na-anụ olu m na-enenekwanụ m ihe ọma ya akpọ gị ihu. Onye ọbụla afọ m fụ ihe ọma ma elia. Onye ọbụla afọkwanụ m fụ ihe ọjọọ asị m ihe ọjọọ kpọọ ya ihu. Ofu anyị gụọ n'ụtụtụ ka anyị na-agụkọ na mgbe na-asị na ọ ya dịrị ụmụ Igbo mma, dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ebe onye na-anụ olu m afịa na anụ Igbo ji eme ọnụ ya akpọ anyị ihu ọma na eke na orie na afọ na nkwọ. Biko vidio dị n'akụkụ ebe a etiku m vidio wee sị na ịmara obodo ị na-eje denenyawo video than the reason why you should not relocate to these countries. Emenyawo video. Ndị mmadụ ụfọdụ castigate the video mekwa maka ndị Igbo anyị onwe ihe bụ unu fụ eziokwu na-pay attention. I say the best person to learn from is the person that has experience of ihe ọ na-agwa gị. Ọ bụ na mmadụ enwebeghị experience of ihe ọ na-ekwu, learning from that person nwere side effect because he doesn't have the things so ekuziri gị. Una wọtago. So biko ịnecha vidio anụnwa ịmara ị na-eje obodo oyibo kaba ahụ na vidio. Ịmara na obodo oyibo na-achọ ije obodo ọzọ kaba ahụ na vidio. O nwecha obodo nwanne anyị nwoke akpọrọ afa si na ije ọ bụghị a na-ahịa n'obodo oyibo n'ime obodo oyibo gbara ndị onweghị ihe ya na-emepụta. Ijekwa ịrụcha ọrụ ịgbala aka every month ịgbala aka a na-asị na nwa m n'obodo oyibo na nwa m n'obodo oyibo mana efe nya ha. Unu ejuzi na Google bụ asị. Ụmụ ndị apụta asị ka ha Google ka ha mara ndị country GP ha dị high, mara country nke mara country that pays more, that do this, that do that. At the end of the day, when you get there, phone ọgbọghọ ka ọ dị. Unu aghọtago. Ama mgbe South Africa wuru gidigidi eji edi ya fọtọkọ ya wụọ ya na anagbem. Dubai ewu na gidigidi eji Dubai fọtọkọ ya wụọ ya gbem. Canada ewu na gidigidi eji edi ya fọtọkọ ya wụọ ya gbem. Cyprus ewu na je gidigidi fọtọkọ ya wụ. Greece wi. Nenekene vidio akụnụfụ. Ndị be anyị ekene m unu ka ife na-eme na ọgadagide eburu bịa ka mbọpụ ya. O nwee vidio ntị ilu ebe m kwuru okwu maka Greece. Ejena na Greece ijegodo eje nekwa condition. Ụfọdụ bịa na-ajụ m some countries nke a dị mma gị kwue Cyprus. Nwanne gị kwantị ịchọ ịbịa Europe eni obodo oyibo eyuzukwa na Google chekive dia GP bla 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 oye deceive kwa gị. Onwe country tigwe eti n'Europe abụ n'ogo area. Country tigwere eti Cyprus sonia, Greece sonia, Hungary hello, Czech Republic, Romania, all those countries, Albania, all those countries anaghị eti isi na ya maka oyiwe dị ya ifuru iwelu. That is nke ahụ va agba ekperuchi. Many of them juru eju. All ụbọchị asef na just recently na Italy and Spain as in ka ha nweta onwe ha ebele before that is all ahịa ekwucha ha nwere country teacher bụ eti that is Igbo n'Europe asef ọ bụ na ọhụụ security and all that banye that is ka ha mma by far. Eti n'isi those country mkpọ Greece number 1, Czech Republic, Cyprus, Kedafia, Hungary them, Albania, Kedafia, Romania ha bụcha Europe. Ịnwetakwa sef ha na-akpụgharị passport ma na otileti. All those countries I don't even go there. Don't go there. So ọgbakwa ịbịa use Google ka ịma na Google na GP ha bụgote asị ọdụ ya country GP unu okpogote. So Europe onwe country itileti na adọdụ mmasị efu mmadụ isi meri ya. That is ịbịa aba ma ọ bụ ya bụzi ya na ime ihe dị ya. So ihe njiwe kwe Greece bụ na nke ha chef na ịbaghị ịbagbo. That is isizi na ya wee fepụ na abụ agha. Ihe dịka Hungary, you come from Hungary maneuver by another country, but at this side. From Czech, you come from Czech, you know, but at this side. Onwe country no of man Europe wa, ka ngabala ganya, Swiss, Germany, Austria,
all the Scandinavians, Denmark, Norway, Finland, them, Sweden, Hancha Kwetilu, no love ma. Equalia, the second one is Equalia, my Belgium, my France, that is the second step, second batch. Belgium, France, Holland, Ndabund, second distinct. But onwe some country Tiago. You give a third as in third option. You give Italy, Spain. Ndab third option. That is in the Yagi dia. You know one or two things in the buying name when an off ma. Manon when Nditile no go area. Nditile go. No go area and now Cyprus, Greece, Hungary, Czech. You don't go there. Romania don't even near there. Albania don't near there. Akwa makane bi dog go say even Ukraine today. Go go. Forget ya akwa ka na jag there. Obu ka ije there ga kami you know. Bondo ma yo mecheji na ka na channel video biko nyela ya ka gbasa ozi nyela ya ka ndị mba ọzọ na ụmụ nwanne gị ndị obodo ofesi na-enekwa ya mụta ihe maka onye ọbụla na-achọ ebe ọ ya aga itule anya na ana ọkwanụ nke ya ekpere ka Chukwu na-enye gị direction where to go maka asị in the midst of the dryness God still blesses his people na nwekwa obodo anyị agụchakwasị gị na anaghị eji ejijekwa die mana ebe ahụ ka olileanya nke gị dị ọ bụrụ nke ya agba afa ije gbaa n'afa amalụ depending na ihe na-asav maka na mụnwa ekwugo m ofu Chineke na ọgbọ ofu Chukwu ka anyị na-efe Igbo ndị ọma njem ọnụ biko onye mara ebe dịrị ya mma n'ọya aga mana before ị na-eme any move ije jụọ ese ka ị mara ebe ị na-aga ọ bụkwa ebe a na-aga ka ọ bụ ka imecha your own intellectual investigation ime spiritual investigation because spirits control the physical ka anyị nwee mgbe ọzọ